ọ bụ na ị na-ene na vidio a kịta na-eme na vidio market ị ga-afụ ife onye a pakịrị. Do you understand me? You can just now watch the video. Ima sometimes ị na-ekiri m that need the clever. Yala ama na oje JCK. Ị na-ekiri m that need the smart. Yala ama na onwere efe ma. Ị na-ekiri m na igbo kiri iwu Nwachukwu. Yala ama na inwe double self. Ihe ọ bụ na ị na-ekiri m ịbụ n'ụwa ka nkọwale gị. O nwere ndị bụ ya na is 100. Ọ mbọsị ije amụrụ onye nke ka gị ike. Ị mara that na onwere ife ị nwere. Do you understand what I'm saying? See, man, I put a like this, and as Nigerians go on phone and make a leaf. Do you understand me? But look at even when you're checking that park in area. Park, man, a phone, every down thing. Just now watch the video. Everything on your IG, something the name, everything on something the name. Just now watch the video. They watch, they go. You take now watch it. You got if I know. Then okay, nyangwa ka ya we pụtara ya mala tina nwanne m bosa amụdike na mba ka amụrụ bibie yotago bosa na amụdike na mba amụrụ bibie. Don't watch the video now and yotago for that no nwere ife ma the self na ịbụ anụ nwere obi na ịbụ anụ nwere obi onwere do obi nwere. You get my point? Yotago nwere ife nwere. So be calming down. Do you understand me? Then I get on a video, I get every down thing. Unyaji. Kosi we see if I need ni ba ni na biye mara amaro. Before that in onya abu onye ngwongwo onye udaizi. Obo leta that go practice relief. Do you understand me? No be today. Go me bele here na. Just know, just pay attention. Pay attention na the video. Enough. Pay attention. Just the look. Enough. Just the watch. Watch. Nke abụọ that na ọ bụ na ọ gafee. Jezie kwalibe ụwa. Jezie kwalibe ụwa. Nke abụọ bụ na ọ gafee. Jezie kwalibe. Kwalibe. Just say qualibe. Call back qualibe. Then I enough. And if that no only fame, very famous. Very famous. You myself go in Niger. You man do be yourself. You know go even gather this kind of liver. You fool now safe go all up around. So if you no go even get that kind of liver, that is why so many of the Nigeria no cafe no. You think on your laptop on a can a phone no cast yana. Your disease get down now with the sophisticated technology they can see at some airport now. Get gaffing you think so you watch yana if we film a celeb Mati every down thing in the analo. Well, prize. You take now actual major gay. You got a liver when take this kind of risk. You got a liver. Man, all the horses are where you won't deliver. Before that, normally if you're not gonna happen, Poto Kainem. Poto Kainem, man, my good nearby steady soon that na. Africa emole ife fa myself when it comes to criminality, when it comes to scam, when it comes to ibungungo. Go and do investigation. Even the highest people only ogun if that na again myself won kpoto ka na-eme. Ikwugo okwu ndị na scam ndị mmadụ. Anyị nwa adịrọ dị na top 10. Do you understand me? So, if you're not to come and abon me, but at we you cut your gold, no, megalan pot here and there. Your body, Macanoli, Fianalo, Jilaka, any schools you early on way. You want to chakwala here, they can $50,000 like this. You good, Ida Babu crop. Obodino Manoli, Fianalo, especially one on Asia, that you don't have handwork. Man, any single money like this, come engage you grab a room gold, you show everybody, you a designer, we have a good change bear wardrobe, Baba Korob,
iruzie na klọb na-akpọsịsị mmanya $500 echi niile aka gị na-aba agha ọgwụ ofu aka na-asị na onwere onye mere gị. Onwere onye mere gị, ọ gị nwa ji aka wee expose onwe gị. Akwa ịwọchi ife mere na vidio a kịta. So the calming down na onwere efe echi ga-emesịa.